nnukwute onye isi nke ụlọọrụ Anambra State Health Insurance Agency ASHIA Dr. Simeon Onyemechi ekwupụtago na ndị Anambra onwe ka ọha karịrị 37,000 bụ ndị nke nọ ugbu a wee na-erite erere n'amụma inye ahụike na ọgwụgwọ n'efu. Dr. Onyemechi bụ ekwupụtara nke a na ọgbakọ ịchịkọbanwe ọzụzụ wee nye ndị ọrụ a were otu ụbọchị bụ nke achịkọbara n'ọkabisi obodo Anambra steeti. Kachibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị ahụ okwu ka dọkịta Onyemechi mere ka mata na ya bụ ihe nwa bekee kpọrọ Basic Healthcare Provision Fund bụ atụmatụ gọọmenti etiti na nke gọọmenti steeti iji wee na-enye ndị ahụ ụwa na-atụ n'ọnụ na ndị enweghị ka ọrịa ha ọgwụ n'efu na-agwụkwa ha ọrịa dị iche iche. Ofu onye na ndị bịara ya bụ mmemme bụ Oriakụ Ifeọma Ọkafọ, onye si okpuru ọchịchị Nnewi North, kwuru na ya mụtara ihe nke ukwuu na ya bụ mmemme ebe ọ metụtara ka esi eduru onye ọrịa site na ụlọ ọgwụ nke ntakịrị ahụ gaa na nke dị elu. Site n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.